ndị be anyị ekene m unu biko anyị wetara unu ozi na nwanne anyị nwoke bụ Jpac ọ sị ka anyị zoo unu ozi, ka anyị zoo ndị ụka nche ozi. Bịa negodo anya na vidio a first ka onye mfo na-enwe ike ịgwa m onye mfo na vidio akwa na Jpac ifugia before gawa njem a kịta. Ọ sị ka anyị zuo unu that na deny go Jesus Christ na na ndị ụka emekwatazi again. And o bido kwuo okwu a, o bido na ring ya ka bell after ka ọ gacha again, o mechie wedding ya. Ịbịa na ya kịta ifu na ndị ya na-eliko bụ ndị omenala, ndị dibịa, ndị ote akwa, ndị gwọkọta ndị a na-emechi ihe na-asọ oyi n'online. Ifugo akwa na nke abụọ na a na-akọlị gị, ifugo akwa, ifugo Jpac, ifugo this onye dibịa again na ha febe ha na-eshokesi ego, ebe ha na-agha ego na-eri ife. O debe aka Jpac na like ịnụ, mana once ego na-adịghọkwa Jpac atọ ọnụ camelon, ofu green ọcha, ofu yellow ọcha, ofu red ọcha, ofu black ọcha. Onweghị one particular place ọ na-akwụ as long as na ego dị ebe a ofere ya ka ikuku ebuli ya busi ebe ahụ ego dị. So ụdị ya ka ọ na-like na best friend ya akwa ọkụkọ figia na padia ọ ga-abụ ọkpọ na phone nekwe o mee ya anụ o jezia funa ya ahụ na ha ekwu na all these things a na-eme na social media bụ just ka ha ma ha ga-gain something. All this why ọ na-support Zion Ministry, na-support Zion Ministry. Ịbịa ha n'ịgba Zion, ikwu ha n'okwu Zion Ministry, Jpac akọ gị dundundundundum. Mana ozugbo ọfụ that na Zion adịghị ya n'iru because na asị that na Chukwu na-afụ n'ife afụ na mmụọ. Chukwu afụgo the kind of person Jpac bụ. That is why in this o ji wee mekata ihe ncha ma mgbe voice note ya na governor local government chairman leaked out. Local government chairman ji wee send their voice note na-asị na ike agwụkwana ya na ndị ụka ya na ndị Zion na ike agwụkwara ya na ihe ha che na ha ga-erite ezia. Ọ bụ like na ị gaa na my previous video ị ga-afụ voice note ebe Gọvanọ Eziokwu nọ na-agwa Jpac na ya nekwe ivi na ngwa ọkpala ebe ndị Zion mere ya na Golana, that na ndị Zion ekweghị leak the place so that ka ha wiki ga ebe ahụ gakilo. So all these things ha na-eme bụ just for money. Jpac was never a Christian nke a bụ otie ofu okwu ọpụta adị mma kọtụm adị mma polisi na ibula anụ na ibula anụ ọ bụ na ihe mee gị kịta ka ndị ga-agbakwu ndị omenala ka ndị ụka ka ndị ga-azọ gị ụta ka ị ga na-eshi eruyeri anụghị ofu ebe ikuku vuru gị gaa side a vuru gị gaa side na onye ha bịara child education ebe a onye omenala ibe ha kwa ụdị ya ka ha ga-abụ ha na-eme na social media. Ụmụazị na watch the thing ha na-amụrụ one nonsense ihe ha na-ekweshi ike ịmụ. Before you know it, no na obere nwa 16 years ejego mee ihe dị ụta eme ihe dị ụta. Ọ bụrụ all these things ha na-emebi ihe na-akọ ọsịa. Ọ bụrụ all these things ifu ha ejiri laptop ewete ihe mkpọ na ana ka gị na mama otu ha shi medicine etu ihe ọkụ asị gị gbawa afọ ego ifu ebe ha na-eme the thing self. Sometimes mfu ihe anịcha ha na-agwọkọ ya eme ya na ebere ma na-emechitere ha kwa like my own. I will just be crying for them. I will crying for God. Oye si n'ọnụ na-eri n'igeshiwe wete phone ti ya n'ime ọbara na-asị ya na-akpọ afọ ego bịalụ m ego mee nka ọzọ. Ọ dị ya ka ha na-abụ ha bịa ha emechi show anụ akịta ụmụazị na-eto ụmụazị 10 years 15 years 20 years na-amabe left and right akwesị ike na-agụ akwụkwọ ha fụchi ya akwa ọkụkọ na-eme with friends ya Jpac na ndị otu. He feel like nota that life is as easy as ABC. Ejemewe nke ha before you know it, ifu na obele nweti elu mpia ya na ọgwụ oke olie
or not egolo mme ogwoke or no ya na abi. All these things be na akọsịcha all the ihe a nicha na-eme na social media. Ihe a nicha ụmụazị na-eme all these things na ya ebe ha na-agha ego na ya na akwa ọkụkọ. JPAC ama mebe nke otu edi so dịka shiftiri obere ifugo akwa ifugo ndị otu ya. Okay, nke anọ na bụ nwa na-ekpo ego ifugo ya na so ya ka ọ ga-aba ifucha like this anya mmiri a na-agba ikusi ha na JPAC kịta na Chitetu Zion ka akwụọ ya 10 million ọsọ ifu oge were ụkwụ gbafuo akwa gbanye ya na gọta gbaa onye ọbụla ọkwa gbanye onye ọbụla na gọta si gịnị na ndị omenala Chineke ga-akpọ unu ọkụ na onwe ihe mpastalụ nke ọzọ mana once ego ahụ iyeri agwụkwa ha na ọ na ha anaghị ego ọzọ iju ha na na-emanye pịam. Example ka m na-enye JPAC atọ nọ na chikwe back to omenala ya ka o mekata ya na akwa ọ dị aka gasị na akwa na ụda drop zicha ọtọ nọ si ka ya support godi ndị ụka malụ ha alfa ọma na before Abraham Jesus was born ojetọ nọ gbakwutewe ndị Zion ebe Chukwu na-afụ n'ife afụ na nzuzo ọ mago that n'ihe o ji maka ya bịa ọgwụkwanụ nke ọla m n'ọnụ.